viewers all over the world. As you already know, my name's Eze-Ana or you call me Akajugo. I'm an ancient high priest. I'm a morning central and Ugochi to more than a temple. In our bar family, because all more the chichi. I'm quasi morning central and another restoration evangelical mission, Bologna Basso than an Igbo. So you can call me a priest or than an evangelist, I will answer. My mission is to help people live better life. Today, as a custodian of culture and also as a priest in Igbo cosmology and in everything that concerns spirituality in Igbo spirituality. So I can say, without missing words, that happens to be an authority when it comes to anything related to culture and tradition, Igbo spirituality. Now, my advice goes to Dibias. Yes, I'm here as one of you. Why I want to say this, I have been saying this all this while, but today I want to be more direct. Because now one no na agbaje work equal na akwa. Yes. Ọ bụrụ na onye ọzọ kwuo this thing nchọrọ ikwuta. Ndị dibia nwere ike ịfụta ya no all direct insult ma ọ bụ na they look down on them. But today is one of you that want to tell you the truth. My advice to ọ bụrụ na iwu onye dibia, I will advise you to always play and do your work according to the rules. And understand that things have really changed. We are in 21st century. So I'm of the opinion that Igbo spirituality needs some kind of reform. Now, I'm here to tell you as a dibia that some of you, greater percent of you, are doing what is not right. Hear me out before you decide on what to do. My own is to advise you. Then to take my advice is totally yours. Ihe na chekọwala gị bụ na oge elugo oge anyị bụ ndị ọdịnala ga-amụrụ ihe. And some of this method you people are using is no longer palatable. It's an eyesore. I understand that why is so, because some of you came from Christianity mentality. So because of that, those Christianity mentality is still carried over into ordinary practice. But I'm here to correct you that is wrong. Igbo spirituality is not built on get rich quick. Igbo spirituality believe in Akada and Ebuton Manu. Igbo spirituality is not built on miracle. So why most of you nada gaga kwati tomorrow no be abute ihe unu mutara na prayer houses. Umuka e build on miracle. Madam Mache was any altar built by miracle. Enticement. So use it to entice people. We crumble. Not within the test of time. Because it is not sustainable. So what I'm saying is this, Una. Ọtụtụ ndị ọdịnala, ndị dibịa, kwụsịnụ ịpụta bịa na display diabolic things. They display diabolic things to the public. Some of you ga-apụta ị bịa na-egosi ebe ị na-agwọ ọgwụ, bịa na-egosi ebe ị na-akpọdo mmadụ ibe gị, ị na-ehipụtarize mmadụ ibe gị. Ụfọdụ ya egosi ebe ha ji ngwere, ụfọdụ egosi ebe ha ji anụmanụ dị iche iche were na-agwọ ọgwụ. But I'm here to tell you that monagima na that hypnotization ị na-achọ ka hypnotize ya mmadụ na ọ bụrụ mmadụ niile ka ị ga-hypnotize mụ na me and you knows na onye nwere ike hypnotize within that thing ị na-eme bụ onye vibration ya dị so weak.
So ihe na-achọ ịkọwala gị bụ vibration mmadụ dị very weak, ị nwere ike hypnotize gị, mana ọ bụrụ onye dị n'ụkwụ ya na-abụ. Kwụsịnụ ịbịa na social media na-show the darkest part of evil dibias. Ọ bụrụ ihe eji mara ndị dibịa. O nwepụrụ ụbọchị ịpụta na social media na-akụziri ndị mmadụ etu esi aga ọfọ, etu esi eme ihe dị mma, etu esi ewepụ ekworo, na-akụziri ha what will be of great benefit to the listeners. Ma ọ na instead ihe unu pụta abụ arrange. Ụfọdụ n'ime unu pụta unu na-akụzi etu esi akụ mmadụ ọgwụ, etu esi enye ndị mmadụ nsi, etu esi promote to get rich quick. It's not what Igbo spirituality stand for. Ọtụtụ n'ime unu bịa unu agbanye kamera so na unu na-egosi na onye je chụọ aja na mmiri o buru ike. Onye gwara na Igbo spirituality na condone get rich quick. Therefore, they destroy the future of our children. You know that Igbo youths nowadays, ekwenyeziri na aka aja aja na-ebute ọnụ mmanụ. Ọtụtụ achọrọzi ịgba bọọlụ, ọtụtụ achọrọzi ịlụ ọrụ. Alụ na-achọkwa ime Igbo. Maka n'ihi na in the next 5, 10, 20 years, ọ ga-afịazi ahụ inweta erebora na-arụ ọrụ aka n'ala Igbo. Ndị Yoruba na ndị mba ọzọ na-abịazi take over. When I was building my house on the Togo, na ndị Cotonou, bụ ndị bịalụ, ndị ready elu ọrụ, wee nyere m aka rụcha dị unu at the record time. Ụmụazị be anyị adọziri dị aka ọrụ. Because why? Na unu na social media na-agwa ụmụ okorobịa na ị ga-egburu ha oke ite, ma ọ na ị ga-emere ha nkewa, ma ọ na ị ga-emere ha ka o bute ike mbute. Therefore, discouraging ndị kwenyere na hard work pays. Ndị kwenyere na ezi afa ka ego. Unu ihe unu na-epromote bụrụzie ịda akọwara ndị mmadụ na come back to our root bụ ka ebu ike. Believe in me, coming back to root has nothing to do with ibu ike. To be financially stable, with a principle that governs the universe. Once you apply that principle, whether you want Hindi, when you practice Hinduism or Hinduism, and I want that Eze-Ana, you be a Christian, you be ordinary, irrespective of your religious faith. Once you apply that principles of success, financial principles of success, you will be successful. Okay, it tells you prudent management. So, Madam Bono Besiri, na akọwara ndị mmadụ ya lụọ oke ite, ya mee nka ka ego bịa. By so doing, unu na-discourage the right thing. So thereby na-edunyere ụmụazị anyị itinye aka na ndụ ọjọọ, value ike mbute. Ifu na ebe unu na-egeti wrong. Yes, we agree na ihe gbasara arrange ụfọdụ ndị pastor na-emekarị unu. Mana ụfọdụ ndị dibịa ji amụtakwuzi arrange bịa ịnọgide ije kpọta ndị Hausa akpụta efi. I were eme show na efi egburu mmụọ nọ na temple gị, mana ịma na efi abụ efi enwere nke ị na-egbu nọ ndị Hausa emechinye ha 2020 ha bụrụkwa efi apụwa. Onye ka ị na-edeceive? Then ụfọdụ n'ime ụnụ ga-apụtakwuzie bịa jee na arrange moto, na-emekwu moto arrange ka ọ ga-abụrụ na mmụọ dị na be ụnụ na-arụ ọrụ. Ihe ụnụ na-achọkwa ụnụ wee deceive the gullible ones. So mgbe e bịaziri ihe ị na-epreach bụ ịda agwa ndị mmadụ ha bịa n'ihi ebunye ha ike. Onye gwara gị na mmadụ nwere ike ibunye mmadụ ibe ike? Ọ bụrụ na ị nwere that power ya na be gị na-ebu igoro onwe gị ike bụ ụmụnne gị. To be successful has principle. So it's high time ndị ọdịnala bido kwuo the truth. Ọ bụrụ na ihe ị bịara ịkụzi n'ọdịnala bụ ka ọ wee dị mma ka ịkụziere ndị be anyị left and right, fine and good. But stop coming to social media ị na-aghọrị ụmụazị na-agwa ha na o nwere ike ị na-ebu ihe. Ụfọdụ na-awụ ndọkọta, ụfọdụ ihe ara m agba n'aka na-agba n'ụkwụ. Ihe afọ onye sị na ọ na-ebunye mmadụ ike, na-egoro ebe ọ na-eme vidio, na-egoro background compound ya. Mmadụ ọ na-enye ihe ọ na-enwerọ. Onye ahụ sị na ya na-eburu ike, na-egoro fensi dị na biya, na-egoro ka biya dị. Ọ ya erijudo afọ bifo onye nwe mmadụ. Mana ihe niile aka ewegoro ya ndị enwere oke echiche. So ihe m na-achọ ịkọwara gị bụ kwụsị na ịbịa na social media bụrụ a disgrace. Ọ na-agbụ mfụ ka a na-edisgrace ụfọdụ ndị ọdịnala, obi a na-agbawa m because
ihe ndị unu na-eme ọkpara nkwa ahụ usoro ngwere bịara ya ọrụ. Nke bụ eziokwu na ihe gọvanọ Anambra steeti na-eme to flush out irresponsible people is good. However, o nwere ebe anyị na-ayụ ya ka o neba anya bụ integral part of Igbo spirituality. However, ọtụtụ n'ime unu nwana ya bụ unu jebe mmiri, unu akwakọrọ all the plastic na etc wee jebe mmiri. Last 100 years mgbe plastic adọrọ, ndị nna anyị ha o jere na mmiri jebe ekpere. So sometimes ihe unu na-eme bụ modern things adọrọ necessary. So I'm recommending entire renewal of some certain practices in Igbo spirituality. Now, let me tell you what that will shock you. Do you know na ndị ọdịnala nwere numbers na Anambra State and beyond? Do you know? Mana because na anyị presenturu onwe anyị ọfụma, ndị ọdịnala nọ na Anambra State adịrọ less than 40%. Yes, or even more. I just want to be economical. The entire Ayabelo, Oyi, Anambra East and West were not less than 70% ordinary people there. Yes. Ebarato Obaru local government. Obaru local government were not less than 60% ordinary people. Then again, at various towns now as we speak now, which are up to 20% ordinary people. But for that matter, it will interest you to know Libro Dibia. It's in aka n'ihe ọbụla ga-ewetara ọdịnala aja afa. Kwụsị na ịbịa na social media na-egosi ike. And mụ na gị ma na ụfọdụ ihe ị na-egosi ụfọdụ. Ọ bụrụ gị nwa na-egosi ụlọ ọrụ gị, ọ bụrụ duru na-epụta na-egosi ụlọ ọrụ na social media. Ụfọdụ ndị dibịa ndị na-arụ ajọ ọrụ anọdụ na social media. Mana ụlọ nwa anọ na social media na-ebutere ndị ọdịnala aja afa. Gịnị ka na-ekwu maka ya? Ndị ọdịnala ka anyị chigata bụrụ ofu one umbrella ka anyị nwee ike wee zụta right anyị. I recommend ya na ndị ọdịnala kwesịrị ide enwe seminar, crusade. Yes, ebe a ga-enọ wee train and reshape mindset of ọtụtụ ime ndị mmadụ. Mmadụ a na-akpọ ndị ọdịnala ka ụlọ bịakọta ọnụ as one umbrella and I find it difficult. So I'm sick and tired of mmadụ ịpụta jiri aka ya bupụta onwe ya, jiri aka ya na-eme kasị, jiri aka ya na-eme ihe iwu na-asọ nsọ. Echizi isi na gọvanọ sịrị nka ọ gọvanọ mere nka, ọ kpara nkwa ahụ siri ngwere bịara ya ọrụ. Yes, eziokwu na anyị ma na o nwere some agent of government nweziri ike ịkapitalize na iwu ọfụ enwere wee gazie above board. Yes, mana ka anyị comport goro onwe anyị etu kwesịrị ịmara nke ọjọọ ị na-eme ha ya iji na because of na ndị ụka na-eme arịnji bata na ọ na-asị ka imewe arịnji maka na ịbụ nwa aja ana nwere ike ịgbaghara ndị ọzọ mana ọ ya gbaghara tụọ imena na ndị ọzọ na-eme. Before mechie bụ ana m agwa ndị ọdịnala ịfụrụ Catholic Church, ịfụrụ Anglican, ịfụrụ Methodist, ndị a niile bụ ụka gboo Orthodox Church isi ebioduru on principle of fact. Ha nọrọ na arịnji. Yes, mana ife ụmụ warehouse churches here build their own based on miracle and they arrange. So most of them, I can tell you, they are missing words. Some of these are arranged, the cripple will walk, the dumb will, the lime, all this is arranged. And we're only more na bem by a house okay, but it can walk like that group. And that Bob told the bad and all the budget, but I said, no, they go more governor. So here in our arrange, I am Nando can marry the 247 Kahaka. I don't come over him and he had not take over the gable. Yeah, a cosro cafe and ordinana because then I would head to a foundation. Before Metia, a man and ordinary and well thousands of members. In fact,
ịma na ndị ọdịnala nwere millions of members na Anambra State, nwere idea. Ịma na enwere ụka ọdịnala ama ama dịgbara gboo a na-akpọ Guardian religion, nwere idea. Nwere idea na Guardian religion na almost every town na Anambra State, nwere idea. Nwere idea na Guardian religion can organize a crusade or outreach. We have thousands or even millions of people in attendance, you know. Ụfọdụ ndị Igbo na-abụrụ nọ na-eme exist, mana ọ bụrụ na ị marọ nke esi marọ jee Unubi na Anambra State jụọ ha kere ebe ụka ọfọ na ogu nọ n'Unubi, ofu mighty place of worship enwere ebe ahụ. So ana m akpọ ndị ọdịnala and ụka ọfọ na ogu a ụka ọdịnala ebuildere based on magic or miracle. Therefore, they will stand the test of time. Ihe melo kpatara ụka Orthodox churches to start, they build na miracle, and once you build your place of worship or ụlọ based on miracle, ị ga-adị forced to ime arrange maka onwe mgbe ọ ga-eruo miracle ama na-abịazi etu ị chọrọ, in order to ịgwakwa ndị mmadụ na ikapụ ike ime arrange. So ọ na-asọ nchi oyi ịnụ na onye ọdịnala ma nsọ ana ji etikwa aka na arrange ụfọdụ ndị ụka eriri eri na-eme. Ọ bụrụ na ịbụ onye ọdịnala were advice ma mere ihe, I'm sick and tired of unu ibupụta onwe unu, mbupụtacha onwe unu, unu asị na onye dị etu a na-eme gị. Ịmara ihe dị mma mee ya, ịmara ihe adịrọ mma ga-ewetara gị aja afa, ga-emebi the current law. Ọ na ịma na gọọmenti ndị ụlọ n'ime unu na-eche na after o nwere ike na na-edisi igwe onwe maka na ụfọdụ ndị mmadụ nwere ike na-agwụ na after God is dibia. My brother, my sister, enter house. After God is government. Because even the Bible recognize the leadership. Onwe a na onye ọbụla ahọpụtara ka ọ nọrọ n'oche, give that person maximum respect. Even the Bible mention it. Even in Igbo spirituality recognize people constituted authorities. We not non-ordinary. Mana anyị pata n'ebe ọ bụla na anyị na-respect ndị okenye, anyị na-respect ndị nọ n'ọchịchị, ndị na-egbu ndị isi odibo. So ị bụrụ onye ọdịnala, o kwesịrị na ị ga-respect ndị nọ n'oche ma ọ bụrụ gị watire ha Chukwu na-eme eze. Therefore, stop bragging yourself dịka ya sị na eweziga Chukwu na ọgụnwa bụ dibịa. Gọọmenti karịrị mmadụ. Respect government of the day. If you run a government nwere ebe ọ dị emeta ọfụma, you pray for government. Now, if you're a government that are better off ha kpakọrọ onwe ụlọ ọnụ ka unu nwee se ịma na gọọmenti ya mụrụ na ndị ọdịnala nwere up to 40 to 50% popularity na Anambra State, mana ha mara. Mana ọ bụrụ unu kpọkọ onwe ụlọ ọnụ bido mewe outreach afụ millions of people, gọọmenti amara na unu nwere se, gọọmenti amara na oge election na-aga-abịa jụụ na ajụjụ yọọ for support. Manụkwazie na ha dịgota na ọkwa na-enwere ike isi ndị ọdịnala gbọpụta na onye ya bụ Commissioner of Culture and Tradition. Ị nwere idea ịwọchịrị program mmiri enwe ile ọkala akwụ melo this year, early this year, ịfụrụ imirikite ndị mmadụ n'ebe a, ihe agba esi ngụ dibịa. But I can tell you na ọtụtụ ndị dibịa nwere the powers immobilize their faithfuls in millions in a program. That to show you no than an affected force run into millions. Ka nkwụsị ebe a. Mana ọ bụrụ na anyị organize onwe anyị ọrụ gọọmenti anyị fụ na anyị nwere voting powers, na anyị nwere the voting capacity, onye bụ na gọọmenti ya abịadịsị anyị kere ihe a ga-emere ụlọ, kere nkwado a ga-enye ụlọ. Mana etu anyị nọ na individualism, onye ọ na-kwuru n'onwe gọọmenti agbara ka anyị ha, gọọmenti agbara na anyị nwere multitude. So ka anyị kpagoro na ala etu anyị ga-esichịkọta onwe anyị ọnụ instead of ịbịara etebe onwe anyị na social media. Must whatever you are doing, must you show it on social media? If no nwere ihe ị na-achọ, must you show it on social media? Ọgụnwa na-eshow ihe na social media, ọgụnwa ka ndị a na-eshow na social media kpata ego. Finally, it will encourage you ịgwa ha advice before mmechie. Onye dibịa wee kwesịrị inwe side hustle. Nna amụtara nna m bụ dibịa, mana o nwere side hustle. Ihe dị gbara ya bụ ite nkwenu.
ezigbo onye ọdịnala ọbụla ka ị nwee another source of income. Ihe unu na-eme, most of you enwere another source of income, and because you want another source of income, maka na asị na dibịa buru ọnụ na-agba afọ ọ na-ada na mmadụ ga-anwụ ka mmadụ ya anwụ. So ọ bụrụ na i buru ọnụ na agụụ na-awa gị agba, ọ dị isi a gị nwee esi asị kwuo ihe mmụọ ekwuru ka i wee napụta ya client ego, mana i nwee another source of income, ịghọta gị, ọ ga-eme gị iburu eze afọ juru. Ọ bụgoro na mmadụ abịarọ ka ịrụ ọrụ ya ọrụ, i nwee other things ị na-eme ego ji abịa. For some of you that nwere ike ịsị Ogbuefi Eze-Ana Ugochi tubelu tere ihe ị na-eme. Yes, enwere m businesses. Yes, including even na Anambra State na ma be m na ihe afọ ebe anyị nwere pure water factory, fugo ebe anyị nwere poultry, to mention but few, but I can tell you that you must have other source of income so that you will not be forced to ime ife asị ga-eme na no one onwe na-asị na-akpọrọ as a full time dibia na onwere ihe ọzọ ị na-eme is a lie. Bịa ka mmentọ ọgwa na onwere other things ị nwere ike ị na-eme. Ị bụrụ dibia ị nwere ike inwe ebe a na-ere spiritual material, ọ ya gara. Enwere other things ị nwere ike inwe ike uwe farmer, a full time farmer. So ka anyị kwụsịrị ite onwe anyị ule. I will never come up online ịpụta bịa na-defend anybody ọbụla ji aka ya wee fọk up full time. Ka m kwụsị ebe inwe ajụjụ, WhatsApp nọmba m dị na screen gị gafe. Ya gazie.